Igwe kelekwe ni muno. Onwe ya ri no ibe biko na. Biko obodo anyị na-abịa ka o were ọjị Ebonyi steeti. Obodo anyị na-abịa ka o were ọjị ndị Enugu steeti. Ndi-Igbo rienu. Kedu onye na-abịa ka o were ọjị n'ala Abia steeti? Mana onye nọ ebe ka ọ bịa were ọjị ndị Imo steeti. Anyị wee nwee ike ịgaba n'ihu. Kedu onye Imo nọ ebe? Ọ bịa were ọjị ndị Imo. Igwe kere bụ ụlọ. Anyị bịazịa na anyị batịa n'obi onye anyị. Chief, Igbo mụọ ọrụ. Igbo zụọ ọnụ. Igbo gbasasịanụ. Biko na onye ji okwu n'isi ya wepụ. Ndị echichi niile gọvanọ onye jire ya zeruo. Ihe anyị ji ihe a na-akpọ gịnị ọjị Igbo. Anyị na-ebu ndị ochichi ma onye Igbo n'ohi ama omenala nọ n'ebe ọjị nọ. Anyị ekele ihu n'aka n'aka ruo onye ihu ruo onye azụ. Anyị na-akpọku ekekere ụwa Chukwu ọma ka ọ bịa were ọjị a goziere anyị ya. Ọ bụ ọjị mkpụrụ osisi ka anyị taa ya, ka anyị tata ahụ ndụ, tata ọganihu, tata ịdị n'otu, tata ihe ọma anyị ji chọọ bịa Brazil na anyị ga-enweta n'otu n'aha Jizọs. Tata na ozu ezinụlọ anyị ga-ezuru anyị oke mara anyị ma n'aha Jizọs. Tata na ihe ọma ga-eru onye ọbụla aka n'otu n'aha Jizọs. Tata na ihe nke anyị chọrọ bịa n'afọ gara aga 2018 anyị na-enweta 2019 anyị ga-enweta n'aha Jizọs. Were na-ekwu biko na Chukwu ọma anyị na-arịọ gị ọ bụghị itiri gị ọda n'etu anyị gbakọrọ ebe a bụ ndị Igbo. Enwe ebumnobi anyị ahụ biko banye anyị n'obi, metụ obi onye ọbụla aka. Ihe anyị gwo maka ya bịa taa bụ ihe ga-aga n'ihu, bụrụ ihe ndị ọzọ ga na-eṅomi. Ihe ndị a ka m na-arịọ ma kwee na ị ga-emere anya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Igbo katalo makana buluno bikono nduri na were ọjị wapụzi ya na ọjị. Ibe ya kwasa n'ibi ya lero. Igbe kele m unu maka atọ anyị na mma ebumnobi anyị Chukwu ga-emezuru anyị. Igbo mma mmadụ ya gaziere anyị ọ sọrọ ibi ya. Bokel mmadụ achaka gị zụlọ ya ochi ngwa Igbo maka ọma bụ nke ndị abịa eweghachikwa m ọjọọ ọ bara nnọọ na-achị ọgụ eke onye abịa ọjịbọ Oje onye mmadụ ka ọ geli akọnarị ya n'ụwa. So ebumnobi anyị like otu isi wee kwuo ka anyị nwee kwuo voice. A sị na ndị Igbo ekwugo okwu ka ọ bụrụ nọ ndị Igbo kwuru okwu ka ọ dabụ na onye akwụrụsi ebe onye akwụrụsi ebe onye akwụrụsi ebe onye akwụrụsi ebe.
mana ọ bụ na Igbo gbakọta ọnụ were one voice echere na ọ nwere ebe anyị ga-ala akị n'obodo a. This is our ebumnobi anyị ji wekwa obodo. So ebe m na-ayọ unu today anyị bụ ndị Igbo ka anyị jiri ofu obi ka anyị fụ onwe anyị n'anya ka anyị wee nwee ike ịdị na-speak in one voice. Anyị si yes ka yes anyị were yes anyị, anyị si no ka no anyị were no anyị. Onye a bụ ebumnobi anyị gba unu. Igbo mma mmanụ yo. Igbo mma mmanụ yo. Igbo kacha! Yeah! One! Ọkụ o mere. Onye isi, anyị ekene gịrị nne. Ịgbọrọ iwe ewu na-ata. Ndị Igbo anụgokwu iwe ekwu. A sị na o sitado mma na ọ dụwa gboo. Ọ na ọ bụrụ na iwe ọ bụ. A sị na isi alọ ka eji ama ụtọ nshi. Nke bụ izizi akpọrọ meeting enunwa, onye Igbo ka ịbụ. Nke bụ izizi akpọrọ meeting enunwa. Ndị mmadụ were apụta ibe niile ha nwere. N'agbanyeghị na abịara gboo, ka anyị kara na anya nọgoro obodo Igbo ka anyị na-eme ka obodo Igbo maka ọ bụrụ na ebe enwere taịm olu mgbanwazi anyị fụọ anyị n'anya ka emechere n'ibe anyị bịara ma dị ama echi maka iwe iwu na-aga na-eme stedi ọ continuous process ka ọ ga-abụzi in due course na anyị na-achọ ka anyị chịkọọ onwe anyị ọnụ n'obodo ka egbe na-eweziri ibe ewu ibe anyị ha gasị na onye ka anyị si ka o jebe ọ nọ n'iwe ọrụ ahụ ka m were ohere a wee kpọnyite the Secretary General Igbo Forum Brazil in the name of Mr. Kingsley Wuji. Cha Igbo kelen zonu ndewo asụra n'ebe a ogere ana m ekele onye ọbụla bịara ebe a ma ndị nze na ndị ọzọ ma ụmụnne anyị ma ndị pastọs ma ndị chiri na ndị echi ana ewere ohere na-ekele unu udo dịrị n'ezinụlọ unu maka na dịka awa moderator kwuru ya ọ sị na onye ọbụla hapụrụ ihe ọ na-eme wee bịa ebe a na udo ga-adịrị ya udo ga-adịrị unu n'otu I'm the chairman of Igbo Forum in Brazil. So that we can speak in one voice. Brazil is trying to come to Africa. I hear talk about Brazil, like South Africa, whereby every day our young men are not coming around the street. This is why we call this meeting today. And I thank God that when you have your meeting today, we're very happy because they like it. They see what the problem is when I'm Brazil, and they supported it. So what the thing is that I am going to the President General Oka Development Union North and South Brazil chapter. Here is where my home was Ndi-Igbo Igbo Forum Brazil. The first epoch-making day in Brazil Tata. na Chineke na-alụ otuto
maka ihe niile agha niile anyị na-ebu n'ụlọ maka na asị na egbe ebi ka ọ na-awachi anyị dezie ihe niile na-eme n'obodo anyị kpata nkata anyị na-aba ọlụlụ ngịga anyị wee si ibe wee buru agha wee nara n'ụlọ maka alụcha n'ama ụnara na obi ọ ga-adụgodo mma ebe a na chie n'ike wee dezie ebe ọzọ maka ọgọdụchie ya aka n'oke n'ugwu wee chetewe mmadụ ọdawaji wee bụrụ onye ọbụla tụọ iwe anyị ji wee bịa n'ụbọchị taa wee na-ekwu ụmụnna anyị niile unu nke a bịara taa ụbọchị taa ọ bụrụ obere ihe mere unu mana onwe ekwe anyị anaghị ewosi unu iwe maka na nke ahụ nke isi anyị mana onye ọbụla na-alụ ọrụ obodo oyibo ka anyị na anyị mana onye ọbụla nwere ezinụlọ wee na-akwụ na ebe ọbụla unu nọ ebe ọbụla onye Igbo nọ n'elu ụwa ya kaba arụ ka ọ na-emekọ wetu ụmụnne ya nwere iwe dịka igwe bụ ike nwanne maka na-emede nwanne iwe onye Enugu iwe onye Ebonyi iwe onye Imo iwe onye Abịa iwe onye Anambra anyị niile bụ Igbo ụwa asụsụ ka anyị na-asụ maka Igbo na-asụ n'ọnụ n'ọnụ mana ọ nwanne ka anyị hụ ka anyị na-emekọ n'ọnụ nzukọ ọzọ anyị enwe ka Igbo ebe anyị eme ya bụ ọgbakọ ya gbata mmadụ maka na Igbo nọ na Brazil nwere iwe niile anyị nwere ndụ na-anya ụgbọelu nwee ndụ na-anya nke ala nwee ndụ na-alụ ọrụ oyibo nwee ndụ dọkịta ndụ na-agba ntụtụ nwee ndụ na-alụ bombel nwere iwe ihe nwere n'obodo nwee ndụ na-asụsi ahụ ike kedu ka e ga-echi onye na-ekiri ekiri ọdụmma mkpọ ntụ mba anyị wee na-ekwu na mmadụ aghasị ewu oke anyị na Brazil a sị na democracy bụ system of the people for the people and by the people so na ebe ọrụ anyị bụ majority n'obodo a nwere ihe ga-eme ka iwe gbasara na ebe anyị si wee bịa ogbene ahụrụ n'aka anyị ka ọ ga-alụ wee na-ekwu ka mkpụzi aka ịkpazụ Chineke ọba niile ndụ bịara ibe aka niile nwetara ihe niile eri n'ụbọchị taa Chineke ka a na-arịọ onye gọzie onye ọbụla mkpachi kwuru mkpachi ma ndị abịara ya gọzie ewe n'ụbọchị nke ọzọ anyị eme ka ebe a wee karịa nke a wee karịa nke ọzọ karịa nke anyị eme maka ike ihu ga na-aka nke azụ daalụ na ekele m Igbo Igbo ekele m unu onye na-ekwu okwu abata bie onye Igbo chairman Odu Njikọka a member of Igbo Forum Brazil tata ụbọchị anyị nwawo ndị Igbo pụtara ife n'obodo ahụ Brazil ọ ibe mere ede mere o ji bee nwe o nwere ibe mere ọtụtụ oge gara aga nke anyị nwawo ndị Igbo na-anabatara anyị wee mee gịnị anyị wee sị ka anyị nwee Igbo kpokọba nwa anyị ọnụ ka anyị wee nwee gịnị nwee one voice. Ana m ekene Chineke n'ụbọchị nke taa na anyị nwawo data Igbo Forum na-apụtakwa ife maka na asị na osisi pụtara ife adịghị ekpu ụgbọ ọ ife mere gara aga pụtara anyị ji wee kpokọba onwe anyị ọnụ wee sị ka anyị nwee one voice na Brazil maka na ife ifele na obodo anyị wụ majority enwere na Brazil ka anyị asị na anyị na-agbazi last wee na-ekene Chineke na-ekene ọra na eze ndị mmadụ ọtụtụ dị iche iche abasi wee lụọ arụ ụka wee pụta tata wee mee ka anyị nwawa Igbo wee nwee volu wee nwee one voice nke anyị ga-eji wee na-ekwu n'otu a ka anyị si chọọ ka ọ dị ọzọ otu a dị na-ekenekwa onye ọbụla lụrụ arụ ụka ọbịa ebe wee na-ekene ndị regional leaders niile maka na mbụ anyị gbawu mbụ anyị gbara kemgbe ọ dịka ọ ya anwụ isi dịka onye nwere isi ma Chineke mmemechi anya ọma nwee isi so ana m ekene ọtụtụ ndị mmadụ na-ekene ndị Igbo niile ndị bịakọrọ n'oge ndị bịara ụbọchị tata wee na-asị na ekpere ọzọ na-ekpelebe ahụ mgbe onye na-ana ka ọ nalue dịka ha si wee bịa wee na-ekene ndị Forum ndị ọganịza ndị Igbo niile ndị lụrụ arụrụ ụka wee bịa ebe atane ana m asị ka ọ dịrị mana wee na-ekene aka ịcha Odu Njikọka nke mụ nwa onye isi ba wee na-asị na adịla anyị na mma n'aha Jizọs o jide onye mmadụ ka ọ geli aka narị ya onye bụ na mgbapụ ụrịọ ma ụsụ bịa mgbafue ọkụ baka